Achọrọ m igo fancha. Ya ka m gwara so iwu taa ka agụọ ya nwunye. Okay. Achọrọ m ka iledobe mango la. Ka nledebe ya. Amen. Amen. At least ka onwe ebe ya no wee na-ele ya. Amen. So badro Jehovah ya kwado n'iga na ọ bụrụ na ịchọ ime ihe ahụ. N'oge nwere ike wee nu before ilebe ihe ahụ. Mommy, Igbo mụrụ nze m ọzọ asị m nke onye chi ya zelu. O nwere one boy na-aza. Papa ọsọ site ntem bụ gịnị? Akpọ nke ke yo. N'ụzọ biko. Ndị mmadụ na ike ịkpasu mmadụ. Sita n'ụzọ. Onwe onye mkpọrọ ebe a. Igbo mụrụ nze m ọzọ asị m nke onye chi ya zelu. Ịma na mma adịrị ekwu ka mmadụ. So, o nwere one of Lordzeus family. Onye m 500,000 si m okay. So na agbagote fún nwaanyị a ka o bu mango na across ta na main road. Even moto na turn ebe a kụchaghị ya turn wee chụbịa. Ịghọtago? So o nwe obele ego nji nchọ enyi ya ka o wee support onwe ya. Ịghọta? M na-enye gị 100,000. Yeah. Nwoke nyere nke a. Ọ gị nwa ka nye ya. Ekele dịrị Jehova na m adọbekwa ndụ ha ndị ebi ebi. Ndị ebi ebi bụ nke unu. Ndị ebi ebi bụ nke unu n'aha Kraịst Jisọs ezi abụrụ m onye ụwa nwoke Jehova tutu m si kwuo ya ka ọ ya eme. Amen. Unu ya adịgide ndụ wee bata n'ụwa ọfụ ntụ mkpụrụ abụọ ya adị n'aha ezi ụwa ọfụ bụ Kraịst Jisọs. Amen. Ngwa chịkọrọ na ihe a ka nnaba unu sụrụ m ma apụzi na eche m sị ka n'ihe unu na-ekwu bụ njakịrị ka unu na-amazi m bunyezie m ego kedu ihe na-apụzi na-eje ụmụ m nwere onye na-enyezi m nri ọ bụda anụ bụ ụmụ ndị ọzọ mụrụ amụ wee bịa nyecha m afọ kiribekwanụ Jehova ozugbo ọkwa na ebe anyị na-adị na-eje n'ụzọ ọma anyị na-eme ka ndị ọbụla Chineke kere eke ka ha were mafigo Jehova ya bụ ihe anyị na-adị na-ejekwu ndị mmadụ ka ha mgbe na-akụziri nne m ozugozi ya o Chineke ngwa were nkunu ya eri atanụ onye ya ekene bụ ndị ya ekene bụ Lordzeus Foundation Jehova ndị wetara ya kwuo Lordzeus Foundation bụ na ha kwuru na mma ahụ nwa m kene ka Chineke onye ukwu Lordzeus Foundation so ọ n'ime 500,000 ofu eweta even ọ bụrụ na njem ọchị aka m enyekwu ya sef nọ na m ejiri ọzụmọchị aja ọsọ mụ si otu na-abata wee kwudi ya ka nwe nke m ga-eji onye ime n'igwe ekene dịrị nekwa na ụmụazị a ngwa ka m mezialụ na anya fulu ugo enwekwana iwe na mba alụ nke mba oke ngwa sọrị o ịma na ihe njiba alụ gị mba eche m na ịchọ ịgwa dị woman onye m dị ka nyesa ndị afịa mbụ alị nwanne o udo dị mgbanye anyị mangola na nke kapụta ego ni ngwa na ya ka ibulu nke a anyị egotelu m Lordzeus Charity Foundation mango Can I Lordzeus family? Can I Lordzeus family?
ekele dịrị ya otuto na nsọpụrụ dịrị n'aha elu ya ndụ isi ike wee ruo mgbe ebighị ebi ụwa ofu abịa ọ bụrụ ma na anyị nọ n'ụwa nka na Jehova na-ewopụ kịta ụwa ofu na-abịa chi nke ndị ebi chi nke ndị dị paradaịs ahụ onye nọdụ n'ime ya ọghọ ụmụaka ndị dị n'ụmụaka ọdụ ntụ ahụ ọkwa ịghọta na ihe a na-abịa ihe Baịbụl kwuru ọ ya eru n'ahụ n'aha Kraịst Jizọs ọkpara Chineke dị ndụ. God